Igwe Marley abiago onye ka ije bia Honorable Larry Chibata Okeke Aska President Elect Ono ndị Igbo na Delhi anyị ekene gị anyị sị gị gaba na ịgabagakwa o tie ayabala onye ga-achị anyị Larị ga-achị anyị n'ụwa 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 egwu aka m ji wee bịa mma Igbo m egwu aka m ji eme mmanwụ ndị eburu m egwu aka m ji wee bịazanụ egwu aka m ji eme mmanwụ n'ụwa egwu aka m ji bịa ndị obodo m ifeọma aka m yọlụ Chukwu n'ụwa ifeọma meziela ihe n'ụwa ọkụ ifeọma aka m yọlụ Chukwu ndị obodo m ọkụ ifeọma aka m yọlụ Chukwu ndị obodo m egwu aka m ji eme mmanwụ Igwe Marley abịago egwu n'ụwa egwu aka m na-etelechi m n'elu ụwa do egwu aka m ji ebi enu egwu aka m ji wee kalie enu egwu aka m ji ebi enu aye Honorable Larry Chibata Okeke Aska President Elect Igwe Marley ekene gị egwu na Delhi na-ekene gị onye ga-achị anyị Larị ga-achị anyị n'ụwa onye ga-achị anyị Larị ga-achị anyị n'ụwa aye egwu aka m ji nhazi n'Igbo ụmụ Igbo n'ụlọ n'ụmụ n'ụwa oge egwu ọma aka m ji bịa ndị obodo m ka anyị nwere n'obi nwanne n'ime ụwa do ka anyị jide ofe obi wee gaba mma Igbo do ofu obi ka nna ya ụmụ Igbo niile ka anyị nwere ofu obi wee gaba ofu obi ga-adịkwanị mma aye ofu obi ka nna ya ụmụ Igbo egwu aka m ji eme mmanwụ Igwe Marley abịago egwu n'ụwa egwu Delhi abịago egwu ndị obodo m egwu Delhi abịago egwu ndị obodo m ebe ka eji ebinye aka ọkụ ebe selụlarị aye onye ga-achị anyị Larị ga-achị anyị n'ụwa onye ga-achị anyị Larị ga-achị anyị n'ụwa
onye ga-achị anyị larị larị gachi anyị n'ụwa onye ga-achị anyị larị larị gachi anyị n'ụwa aye na mwekene ọbalị m super Anaka Uneli, the chairman of the campaign. Anyekene Chukwudi Paul Nzegu Nze Chimeleze 1, vice chairman of the campaign. Anyekene Dalo. Anyị sunu jisikwa ike ọgwa unu bụ anya anyị ka mụ je kelezie the president general APA and Namu People's Assembly na New Delhi Engineer Oscar Udalo Nwachinemele anyị ekene gị anyị sị gị daalụ Ayekene Shaman Emiratus Uchena Moses Oshedike 1 Anyekene gi Anyesigi jisikwike Tie Ayabala Kamuje kenezie Anam Taso Chairman Anehwaguno Papa Starboy Anyekene gi Kamujeze n'obodo amụrụ Igwe Marley Kamuje kenezie Chairman OPA Oroma People's Assembly na New Delhi Ọfọma nwa Charize aka na-akwụ n'ego exchange mekene gị daalụ anyị na-agwa ngwi na-agba Jezekweze ndị obodo anyị n'ogo ebe selụlarị ya ka ị ga-ebinye aka na mejebego ewelu mezi echi Igbo Savabi Nibere Kamuje kenezie Shaman Noso Anja Anyekenegi Anointed Pillar Ndi Bawaro Chairman Asingi kene ndị chairman niile na New Delhi na New Delhi dịkwa gị n'aka tie Ayabala na mejego ụmụ abanam ka mụ je kene Ebukima Chairman Ndumu Abanam Obagwo na mwekene gị Jezeki jagwasa ndị obodo gị n'okwu ebe selụlarị ka ị ga-ebinye aka ụmịata obodo eze ka mụ na-eje obodo eze malụ mma Azubike Mbanefo Chairman Ndumia Tobedeze Anyekene gị Jeki jagwata ndị obodo gị ọkụ ebe selụlarị ọkwanye ka ị ga-ebinye aka Yo!
onye ga-achị anyị larị larị gachi anyị n'ụwa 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 ụmụ zamana m ka anyị na-eje ebe m ụlọ larị Chigbata Okeke ka anyị ekene Chairman Ndubisi Onyedika Nwigwe aka Igwe Salimon anyị ekene gị jagweza ndị obodo gị n'obebe selulari ọkwa nye ka ị ga-ebinye aka tie ayabala iyere na m ka anyị na-ejezi ụlamme ka anyị kene Fidelis Anekwe eze ego 1 n'Iyora Chairman ndị Iyora ụlamme nne ochie m ekene gị gezegweza ndị obodo gị n'ogwe ebe selulari ọkwa nye ka anyị ga-ebinye aka ụmụdorana m ka anyị na-eje ka anyị je kene Chairman Chinwike Udalo Shiben jagweza ndị obodo gị n'ogwe ebe selulari ọkwa nye ka anyị ga-ebinye aka umikwe na m ka anyị na-ejezi ka anyị je kene Jamike Samuel Nnameke jagweza ndị obodo gị n'ọkwa ebe selulari ọkwa nye ka anyị ga-ebinye aka o tie ayabala yo yo anyị ekene MC Ichemokafọ Onyele Mmagba worldwide ọnụ na-ekwula na mụ n'India tie onye ga-achị anyị larị larị gachi anyị n'ụwa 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 Subscribe to Sesimo TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.